Let the station men come back to the stage. We want to do with the music way now. Let the station men come back to the normal instruments. Are you ready to watch Obewe on stage? Are you ready to watch your own Obewe? If you want to see Obewe on stage, put your hands together, ladies and gentlemen. Let the station men for Obewe. Thank you. You see, oh, we had a stage fright. One way in miracle. What did I keep all that on a stage fright? Yeah. Oh, what a matter. Oh, my, what a matter. Where the musicians of the great repute. How do I start to tell you about musicians? Has a bright here. His cultural majesty, King Professor Obewe. We have played our mama. Hello. Igbo dere ono dereji Professor Obewe biole ko egwu. Igbo dereji Professor Obewe biole ko egwu. Hello. Obewe orúkọ lẹ́gí. Professor Obewe orúkọ ẹlẹ́gọ̀ ọ̀sọ́. Díẹ̀. Bright ma náà díẹ̀ ká ìjì àgẹ́. Wáyọ̀. Olùmọ̀ ihe ọmọ ẹ̀wọ̀n mi ìwé n'elu wọ́n mọ̀ nọ̀ lọ́dọ̀ yìí. Easy. Ezigbo aha m bụ gịnị? Obewe. Ezigbo aha m bụ gịnị? Obewe. Onye Awụsa na-akpọ m Obewe. Kalaba na-akpọ m Obekwa. Yoruba na-akpọ m Oberere. Abụrịba na-akpọ m Obenwu. Onye Mgbo na-akpọ m Obewa. Onye Mgbo akpọsịa m Obewa. Obewa akpọ m Ebewe. Hello. The Duke of African music knows that. I'm onye Igbo. Uno maka onye Igbo. Ana afere ọnụ. Ihe m gwara gị ka m ga-agwa gị. Nigeria agbaala nkwa n'ahịa o. Ụmụ Nigeria agbaala nkwa n'ahịa. Unu mama mmadụ ọbụla gbara nkwa n'ahịa ihere afụọla ya n'anya. Onye ọbụla gbara nkwa n'ahịa ihere afụọla ya n'anya. Ana m eto ha. Anyị gbara nkwa n'ahịa oyi. Ọ dịghị ihe na-emegbu anyị ihere na Nigeria. Anyị agbaala nkwa n'ahịa maka mmadụ ọbụla nke gbara nkwa n'ahịa ihere afụọla ya n'anya. Gbara nkwa n'ahịa ihere afụọla ya n'anya. Hello. I am on the who. Akuna no logo gwara nwanyi si ya bola bi ya.
ọnwụ gwagwara nwaanyị ga gwala enyi gị ayaba isi nwaanyị bitu aka n'elu isi gị ayaba ọ ga-eme ya maka na ọ dị izi ayaba gasị nwaanyị kpatụ aka n'elu ukwu gị ayaba nwaanyị ga-eme ya maka na ọ dị ya mfe ayaba isi nwaanyị bitu aka n'elu obi gị ayaba nwaanyị ga-eme ya maka na ọ dị izi ayaba mana ọ nwere ebe a na-akpọ na ọhụụ ayaba. Hello. Nwere ebe a na-akpọ na olee ebe a na-akpọ na kedu ebe ọ abụọ nwere ebe a na-akpọ na eri ma anọdị wearovi daletisi alawala mụ na Chimezie Bre the Duke of African Music were together mgbe anyị na-aga eleda Leticia anyị ji bịa gụrụ ya kama akpọmada ngala ozi kama akpọmada Leticia ma akpọmada yunisi obebọrọ yi ma akpọmada ngala ozi wọrọ mụda ngala eze wọrọ mụda ngala eze wọrọ mụda ngala eze wọrọ mụda eze Oyo
Professor Obewe, His Cultural Majesty, Oyende American and Nolia, Oji Dolly Coach. Have you heard about NKEMTV, home home of of Livestage Livestage music? Welcome. Welcome.